ụmụ ọdịnala Igbo. Ọkwa na anyị na onye nke anyị bụkwa onye nkụzi anyị bụ Maazị Ugochi Tubelu Oraifite. Ọkwa anyị na ya ka nọkwa tata. Na o nwere ife anyị si ka anyị na ya na-abụ kpakọrịa bụ ife na-ebutakarị confusion n'isi ndị mmadụ gbasara njem anụ anyị nọ n'ime ya. Ọtụtụ ndị mmadụ si na ọ da adịcha mma onye nọ mba ofesi ịnọrọ ebe anwa mmadụ anọrụ na be anyị ebe a na-alụrụ ya ọrụ na alụ ọnya na ọyala aga. Ọkwa ife ndị mmadụ na-eche, ụfọdụ a na-asị, ụfọdụ a na-eche. So ya ka anyị si ka anyị jụọ onye nkụzi anyị bụ Maazị Ugochi Tubelu. Mgbede ọma Maazị. Mgbede ọma Maazị. Mgbede ọma nnukwu nwaanyị, ekene m gị. Nnọọ. Biko kedu ife ị nwere ịgwa anyị gbasara ya bụ ife na-agbagwoju ndị mmadụ anya? Ndị mmadụ na-asị na ọ dịrọ mma ma ọ na ọ damịtacha mkpụrụ mmadụ nọ na mba ofesi anọrụ n'ụlọ ebe a na-alụrụ ya ọrụ. Biko ọ bụ na o nwere ife ịnwa anyị ga-etinyere anyị gbasara ife a na-agbagwoju ndị mmadụ anya, maka na amakwa m na o nwere ọtụtụ ndị nọkwa na mgbago ọ na-agbagwoju anya. Itinyela anyị ka iduzie anyị ụzọ azụ onye nkụzi anyị bụ. Ndewo. Daalụnụ ụmụ ọdịnala Igbo, ekenela m ụnụ. Aga m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite, Nwa Adama anyị na-agbụ alụ. A sị nke ọma ka merụ nwoke gbuo merụ nwaanyị. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m onye chụba anyị ya daa, onye fụrụ anyị lọta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ. A sịrị m na onye ọbụla fụrụ anyị wee sị na akwa ya macha mpama ya aba na nke ya. A sị m onye sị na ihe anyị na-eme anyị enwe isi, si nwere isi onye anwa tinye ka ihe anyị na-eme nwe isi ise. A sị m ka mmụọ niile na-anara oke na tata bụ orie nara oke na aja niile anyị chọrọ n'ụbọchị taa. Ihe m ji wee bịawa n'ụbọchị tata bụ dịka onye mgbasa ozi ọdịnala Igbo, ya nakwazi onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple. Ihe m na-achọ ịkọwalụ maka ọtụtụ ndị mmadụ na-enwewe confusion maka ihe nkụzi ọtụtụ ndị mmadụ na-akụzi. Mana ihe mere bụ na anọ n'ụwa soshal midia. Mgbe dibịa anọghị m obodo dị iche iche, anọghị m obodo oyibo bifo bikwa Abuja, mana mgbe a kpọrọ ọrụ m bidoro, enyere m mandate na mma echigata be nna maka na akpa na akpa n'ọfọ. Then o nwere advantage nwere, huge advantage nwere na nnọbe nna wee na-ekwu ọfọ ndị nna nna m ha. Mana ihe na-achọ ịkọwa bụ dịka ya ajụjụ n'ụbọchị tata bụ ọtụtụ ndị mmadụ na-abịa na-akụzi ihe ụfọdụ ha dịchara shọ. Ụfọdụ abụrụ ihe ha gụtara from peji onye a ha etinye dia own ndị sịrị wee kọwaa. Ọtụtụ ndị na-akọ ihe dị etu a mgbe ụfọdụ anọrọ kwuru n'otu ọdịnala. Ka m nwa na onwe na-ekwu okwu, ọ be nna m ka m nọ, eso m n'otu ọdịnala Oraifite. Nke nwụ na ụbọchị ụka a na-abịanụ, ndị ọdịnala ya abịakwa be m. Mma egburu ha ebu isi erie ṅụọ, bunye isi enu ṅụọ. So nke ahụ nọmatin bitin ọ na-awa emechaa anyị nwee interaction nọ n'otu ọdịnala dị iche iche na ana Oraifite. So ihe na-achịkwa mana ụfọdụ ndị a na-ekwu ihe na soshal midia, ụfọdụ nọ ebe dị iche iche, ha nọdụ n'otu ụmụ ọdịnala ndị be ha marọkwu ka esi eme. Lofuje na nkụ dị na mba na-egere mba nri adịghị ekwu maka omenala. Ihe na-ekwu nwe ọdịnala maka na ọdịnala bụ otu, omenala bụ ihe dị iche iche. Na ajụjụ ajụrụ m n'ime ihe nke bụ eziokwu bụ na onye na-ekwu, ndị na-ekwu ihe ahụ because of na ha nwere obere understanding n'etu ọrụ mmụọ si aga, therefore ha ewetazie their human input to it. Nke bụ eziokwu bụ na nọọ mmụọ na-eme na ọ bụrụ mmadụ na-eme. Ị nwere ike ị n'obodo a rụọ ọrụ onye ọbụla ọrụ n'ebe agbanyeghị obodo onye ahụ asọrọ ya nọrọ. Nke ịgba m chọrọ ikwu bụ na maka na mmụọ na-eme ọ bụrụ mmadụ na-eme. Onye ọbụla asịrị gị na ị nwere ike ị na ebe a rụọ ọrụ onye n'obodo oyibo ọrụ, ịma na onye a nwere little understanding n'ihe gbasara ihe nke mmụọ. Ka mmadụ wee ofu atụ, kedu ka mmadụ si ekwu etu ọnwa mana mmadụ nwere ike ịnọ na chembi ya kasịa expert oge onye n'obodo oyibo ịjụ na ime ihe dị n'ụzọ gị. Onwego ndị n'obodo oyibo 10-15 years blọkụ blọkụ ha kpọrọ be nna ha.
o nwere ihe ọ nọchatara nọ n'obodo oyibo. O nwere ike ọ bụrụ spell anọ na Naijiria wee sendị ya be nna ya, wee sendị ya n'ebe ọ nọ, o wee na-eme ya ejeje ana na-eme ya nka mmadụ. O nwere ike ịbụ spell mmadụ sendịrị, nwekwa ike ịwụkwa spell mmụọ sendịrị maka n'ihi na o medoro ihe dị n'ụzọ ya. Ịma ọ na ndị mmụọ na-agba mmadụ ụchụ ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na ịmụ nwa Diana mara iri erota ndị nna gị ochie, ịdị anọkọta jụkwa ịbụ nwa Diana ịpụta ifo nna gị ochie gafere ọ nka mmadụ ka ịbụ. Ndị nna gị ochie a ga-eme onwe ka ihe si wee dịrị gị ha sị nwa ọ bụrụ ezigbo nwa Diana na mana ị bụrụ nwa Diana amụchara ọcha na-ajụ ese ndị nna gị ochie, ha fụghasị na ezi oke nwa dị ka ịbụ. Ịghọtara ya? Etu a ka ọ dị na mmụọ. Ị bụrụ onye na-echukwa mmụọ dị be nna gị, ihe so gị ezumezu mmụọ so gị abụrụ sọ chi gị, ma chi gị ma ya ancestors, ma ndị ichie, ma ọdọ ma ihe ngwongwo na ngwongwo ndị ichie niile na mmụọ niile ndị nna nna ha fere, ọha niile bụ ezumezu. Natago ọ bụrụ na ị na-echukwa ha, ha ga-adịkwa proud of you na mba. Ha ga-adị proud of you na mba anyị nọ na-erota gị. Ha ga na-emekwa gị introduce to entities of powers nọ na mba anyị nọ n'ọkwa onye nke ha. Ọ na-agba ruo n'ihe ndị ọdịnala, ndị mmadụ adịba stingy, ndị mmadụ hapụ ihe ha na-eme. Oke ka mmadụ ga-atụ were ihe ma wee mmadụ ga-atụ. Ụfọdụ na-abụ na ọ chọrọ wee ka o jee n'ụlọ ụka, ọ gbapuoro ha mmiri millions of naira, o mee ihe dị iche iche, a na-echi ndị ụkọchukwu, o bute moto mana o ruo n'ọdịnala ọ dịbara ancestors ya aka gọm. Onye ka ị na-aghọrị? Onwe ka ị na-aghọrị. Ihe m na-achọ ịkụwara ọkwa ịnwado onwere aja maasị ha na-ara achụwa, enwere gasị nọ 9 days novena mass. Ọ bụrụ iwu na ị ga-anụ ya, ụkọchukwu chụcha anya wa aja maasị ikwenu n'ọdịile. O nwere ike ọpụta ụbọchị ahụ ọchị na aja maasị a na-achụ n'ụbọchị taata bụ n'isi ndị na-etu a ndị yọrọ ka elota ha na aja maasị. Ikwucha ikwenu n'ọdịile weda ma ị nọ na maasị ya ma ọ na ịnọrọ ya. O luzie na nke ọdịnala, ị marụ na aya arụghị ọrụ n'ebe ị nọrọ ya. Ifuru ka ndị mmadụ si elimiti ike ndị nna nna anyị ha. Kedu ka amaghị esi wee nọrọ ebe a ikweta na aya nọ ebe a wee send the spell to onye nọ US, mee ya nka mmadụ, okoro akpa ya gbara aka nata obodo a. O ruzie ka a lụọ ọrụ mmụọ, onye na-agwa wee na-agwa na ọ dịrọ possible. Ifuru ka limiti sensị ụfọdụ ndị mmadụ si wee dị. Ihe na-achọ ịkọwara dịka onye isi mgbasa ozi ọdịnala Igbo bụ na ọ bụgoro na ị nọrọ Naijiria, mmadụ ga-anọ ebe a lụọ ọrụ mmụọ gaa ọrụ mmiri. Mmadụ ga-anọ ebe a lụọ ọrụ mmiri ọ gaa ka mmadụ ga-atụ. Onye na-asị gị na ama alụghị ọrụ mmiri olesi na Naijiria wee soro jee na deriva, ana m ekwu na ọ mara ihe ọ na-ekwu, mana ka nghọta ya dị, ma ọ bụ ka mmụọ o ji alụ ọrụ rudewere ka mmadụ ga-atụ. Mmadụ na-anọ na US wee dunye nne na nna ya na ụmụnne ya, ha ji emeri ego nwaanyị na ọzọ obodo. Ọ ka nwee nke be na be m na ụmụnna anyị ụbọchị a. The boy na enyi nwaanyị fọ na Facebook, ọ ha laiki onwe ha, mechaa vidio ka ọ laiki onwe ha. Nke nwoke wee sendị ya ndị be ha na ụmụnne ya, ha ji emeri ego nwaanyị na ọzọ obodo. Nke nwanne anyị nwoke abata na Disemba wee gbaa nkwụ nwaanyị. Ịghọtara ya? Ebe ọ bụ na ikwenye na-enwere ike ise ndị mmadụ true prozi eje mere gị ego nwaanyị, kwụọ ọrụ ngọ onye isi nwaanyị. Kedu ka o si dịghị na ọ dụrọ possible na mmadụ na ị ga-echikwa n'aka dibịa wee kwụọ ọrụ ngọ nwaanyị n'ọrụ mmiri? Ọ dị very possible. O dipendịrị mmụọ na-edu gị, mmụọ iji alụ ọrụ. O nwere mmụọ na-apụ apụ. Etu a ka ọ dịkwa na mmadụ nwere ike ịnọrọ ebe a ịnọrọ obodo oyibo, sendị afọ sendị details, mmadụ agbara gị afọ, agbachara gị afọ, nwukwe exactly. Ọ mmụọ na-eme, ọ bụrụ mmadụ na-eme. Ọ bụrụ na isi na n'ilimiti onwe gị nọ sọ mgbe ị nọ prezent, ị mara na ihe na-akọrọ ịkọtara ya. Mmadụ na-eji ajụ ese jụchụ esie ndụ ya, asị ya na ndụ ya dị. O wee jụọ onye dibịa si ya kere maka nwa ya n'obodo oyibo, agba afọ ya gbata exactly ihe na-eme. Ọ bụrụ na nwa ya na ebe a na-akwụgharị akwa, gwa ya na nwa gị n'ebe a nwekwa ihe ọ na-eme, na ọ na-eme nkwụgharị. Ọ mmụọ na-apụ apụ, ọ mmụọ na-eme ihe niile. So ọ bụrụ na ndị mmadụ na-enwe little mindset ihe mmụọ ọdịnala nwere ike ime, ị maa na ha ghọtara. Ka mmakwanụ ga-atụ maka onye na-asị gị na mmụọ, ụfọdụ asị gị na mmadụ enwere ike ifidiri uchi gị na ọ bụrụ na ị nọrọ, ma ọ na mmadụ enwere ike inyere gị ezumezu nnu ma ọ bụ ya ancestors ma ọ kpọdụ ihe niile awụrụ. Ụfọdụ ndị mmadụ nwere ike ha enwere ezumezu mmụọ na-apụ apụ, dị na ọ dịzie ka asị na ọ dị etu atụ uche onye ọbụla. Ọ bụrụ eziokwu, nke bụ eziokwu na-achị gwa gị na ka mmadụ gị ofu atụ. Ọ bụrụ na ịnọ
o nwere ihe dibịa nwere ike ime. Ọnya ka ji esi na dibịa wee onye nchụaja. Ụbọchị echiri dibịa, ndị saịdị be anyị na-akpọ ya ịwa akpa aja. Akwụwago m otu mgbe si na ịwa akpa aja ihe nwa okorobịa na-atụ na nzu na be anyị 4 or 5. Mana ụbọchị a wara gị akpa aja ka o wee akpa dibịa. Ụbọchị ahụ ka a wara gị akpa aja ka ife niile. Ụbọchị ahụ ka a na-emechi gị na ị nwere ike ịchụ aja mmụọ anarịa. Ọnya bụ n'iwu dibịa, n'iwu onye na-agba ụkọ between mmụọ na mmadụ. Na ụbọchị dị etu anyị echiri dibịa, emechaghị na ụbọchị ebido tụwa nzu semnụ. Ụbọchị ahụ ka ị ga-ebido ịda anọ ebe ndị dibịa na-anọ. Ọ bụrụ na okwu mmụọ anyị n'ụlọ asị oche ebe ndị dibịa na-anọ, iru ebe anyị enyeghị nzu ịtụọ nzu semnụ. Eze mmụọ atụọ eti, ihe eze mmụọ eji tụọ etu ofu ahụ ọ ya adị wee tụfe gị ụmụkọtọ n'obi isi mmụọ. Etu a ka ọ dị. O nwere ihe dị iche na aja nchụrụ na aja ofeke chụrụ. O nwere ike ọ bụrụ na n'obodo oyibo isi ka nna gị nọ na vileji, o nwere ike ọ bụrụ na nna gị enwere ihu mmụọ, nna gị abụrụ dibịa, nna gị ụjọ ọsọ ofeke mmadụ, esi nna gị ya nyere uchi gị nri. Kedu ihe ọ na-enye ya ọma? O nwere ọtọrịtị o ji arụ ya? O nwere ọfọ? O nwere ọkụ ọfọ? O nwere ihu ọrụ? Ọ bụrụ onye ọbụla na-achụ aja mmụọ anarịa. Ịma na bifo dibịa, onye ka eji asị na ochie dibịa chụọ aja ọ dịka ewere nye ndị mmụọ n'aka. A na-enwe bifo mmadụ abụrụ dibịa, ọ ya enwe ihu ọrụ, nwee ezumezu mmụọ, nwee ezumezu ndị mmiri, nwee ezumezu ndị ichie, nwee arụsị dị iche iche na-ejere ya ozi. Ịmara o ji alụ ọrụ. Ọ ezumezu ndị a ka ọ ya enwe ọfọ ha. Ọfọ a ka ọ ga-ewere tie n'ala wee kwubie okwu. Ọ dị etu a maka na echiri echi. Ọ bụrụ onye nọkọta etu a sị gị na n'ihi enye chi gị nri, ije kpọọ nna gị nọ na vileji maka na nna gị adịghị eje ụka. Nna gị eje gbuo anụ, ogbucha anụ, ha erie anụ, esi na anyị n'inye gị nna gị nri. Onye gwara na nna nwere ọtọrịtị? Nna gị enwe ọtọrịtị bikọs nna gị awụ nwa gị awara akpa aja, ọ bụrụ dibịa, ọ bụrụ onye nchụaja. Ọ dị ka ọ bụrụ na ị na-eje ụka fada, iluo aja fada chụrụ na aja onye gbasaba chụrụ abụrụ ofu, ha abụrụ onye aja. So ihe eme nke bụ nchọ ka nkụkwara onye Igbo na-ege ntị. Ọ bụrụ na nwere Ada edomatụ, ọ wee bụrụ na arụsị anyị na-efe na ụmụnna anyị a na-efe na okenye, ị ka na only be a chief priest ma ọ bụrụ na ọgwụwa bụ the elders in the village. Now ọ bụrụ na onye bụ the elders in the village abụrụ onye ọdịnala ma ọ bụ na onye na-eje ụka, olu tọn ya, obodo ga-akpụ ya, ụmụnna ya akpụ ya, si ya oke afọ n'ọkwa ọgụnwa ka o lụziri iji ewu chief priest na mmụọ. Oke afọ wee sị mba na ya na-eje ụka na ya enwere interest. Ihe oke afọ ga-eme ewu o jiri aka ya nomineti ya ofu onye n'ime ụmụnna. Onye anwa ka ọ bụ caretaker, onye ọ ga-asị nwanne m na ya m na onye na-eje ụka mana gị na-eje n'ihu mmụọ na-anọchite anya m, ka ị na-agba ụkọ n'etiti mmụọ na ndị be anyị. Na onye a ga na-anọchite anya gị. Mmụọ enwerozi ihe ọ ga-eme onye anwa maka na onye ahụ ewetago onye nọchiri anya ya. Ihe mmụọ ga-eji pịawa ya azụ bụ na ọ bụrụ na o wetara mmadụ, because na nwere onye ga na-enye mmụọ nri and ama efe ya aka n'ihu as long as na ọ dị ndụ dị afọ mmụọ eji pịawa ya azụ. Mana o mee dị writing by esi m nominate onye ga-abụ tiketi ga, as long as na onwere na-enye mmụọ nri, mmụọ ga-eneghara anya. Then mgbe a ga-eji wee wepụ ya bụ onye a na-enye mmụọ nri ewu, onye a bụ the elders nominate ya. Example, onye bụ elders nwoke afọ wee nominate ya Chinedu ka Chinedu na-enye mmụọ nri on his behalf. Onwe ka oke afọ ha si wee nwụọ, Chinedu automatically will stop giving mmụọ nri because ọ nọ n'afọ oke afọ. Then oke afọ anwụọ na achọ the next okenye. Etu a ka o si wee dị. So ebe ọ bụ na eho alụsị gị accept ka middle person nye nri on behalf of the rightful person nwere ike inye. Ị na-agwazi m na onye nọ mba ofesi na-ekene ọ na Amerịka na dibịa, ezigbo dibịa zuru ezu enwere ike ịchụkwara ụmụ mmụọ niile ọ na-efe. Ụfọdụ azụ ebe ahụ ọdụ n'obodo iwu ọ dịrọ convenient. Ụfọdụ enwere ebe anyị egota ọkụkọ, ụfọdụ enwere ebe anyị egota nzu, ụfọdụ enwere ọdụ convenience dị n'ebe anyị egota akwa. Kedu ka ọ ga-esi wee chukwa mmụọ dị ebe ahụ? Kedu ka ọ ga-esi chukwa chi? Kedu ka ọ ga-echukwa ezumezu mmụọ ya? Ọfụchi na onwere ka ọ ga-esi wee buo ezumezu ahụ wee na mba obodo oyibo ọ nọ. Then na-agwazi m na o nwere ike ịkpọ dibịa agbara aka n'ume ka dibịa ahụ na-akpọ dibịa ahụ. Ihe dibịa ahụ manago okwu ọ ya ekwubi ruo mgbe ahụ kwuo na onye a na-alụrụ ọrụ a nọrọ ebe a, mana ọ gwara ya tụọrọ ya aja. Okwu ha n'ogwe akwubi okwu anwa otu ọfọ na etu ahụ o si wee dị mmụọ na ya.
kama na o nwere ndị nwere ike ọ bụrụ na onye ahụ awụ obere dibịa ọ ka bidoro ọfụma na o nwere ihu ọrụ ma ọ bụ na ọ dị na soshal midia na-ekuzi ihe sọrọ ya na onwere mmụọ bakịrị ya nụ nke bụ eziokwu ngwazighị eziokwu pịọ take it or leave it. Onwere onye na-eme dibịa ezigbo dibịa adị m ekwu maka ndị na-eme Facebook dibịa nwere ike onwere ihu ọrụ onwere onye nwere kọmpliti ihu ọrụ enwere ezumezu ụmụ mmụọ ji arụ ọrụ onwere onye na-arụgoro ihu ọrụ ji arụ ọrụ enwere arụsị anwa mmụọ na-apụ apụ ọnya ya eje na-edeliva ọ nwere onye eji na Amerịka ije zuo ihe nye mmụọ ọbụla nwere ihe o ji apụ inye ya n'ihe o ji apụ ọpụọ so ọnya ahụ ihe mere ya na inwe ana ụmụ arụsị gịnị nwe ụfọdụ dibịa abụrụ na ofu arụsị nwe ọnwụ nọ na ezumezu nke batara ifu arụsị nọ na arụsị bụ ma ndị nọ na tempụl ma ndị nọ n'ilo maka na arụsị niile ọbụla arụsị na ya nọ na tempụl onwe ndị ya apụta anọ n'ilo chara n'ilo ka ha ya anọ ịlụzielu ha ụlọ kpatago ha ya anọ n'ime tempụl na ha ya nọ n'ilo mana ile ahụ anọzi na ya akụziri ha ụlọ na mmiri ama na ama ịghọtara ya so onwere dibịa ma enwe arụsị kwuru arụsị ọ na nwere nke ọ na-alụ na tempụl ma enwere arụsị na-achụ amoosu kpatago nwa arụsị for protection nwa arụsị ọ na nwere nke ọ na-alụ nwa arụsị wuru ịchụta ihe akụ na ihe enwe arụsị ọbụla nwa arụsị ọ na nwere nke ọ na-alụ ekere ọrụ eke so etu a ka ọ bụ so onwere dibịa na-arụ ya nwa arụsị na-aba aka afọ a na-agba so arụsị ọbụla nwere ọrụ ọ na-alụ so onye ọbụla sịrị gị na ị nwere ike ịda ebe a wee dediketi onye nwere ike inyere ya mmụọ nri ịma na onye aghọrọ ihe ọtụmatara ihe ọ na-ekwu ma na ọ bụrụ dibịa na ọ bụrụ onye dibịa mara ọ marụ na n'ịka intercede daghị ihe mere gị n'ịbụ onye na-agba ụkwụ n'etiti mmụọ na mmadụ ọnya ka eji atụ inu si na okwu mmụọ na mmadụ a na-ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ka ọ na-ebi mana nke bụ eziokwu na ụfọdụ ọ bụrụ onye lụọ a na-agwọ bụrụ dibịa ọ bụrụ ịlụ agwụ bụrụ dibịa ịlụ agwụ bụ onye nwere onyinye amara nke mmụọ na-esie achịkọta ha niile mmụọ niile ahụ ọnụ si ha ngwa nọrọ n'ebe a ụnụ aghasasịzi n'ihe nọrọ n'ebe a ka unu ka e wee na-echukwu ụnụ ịnọzi je gbuoro ha anụ si ha ngwa na-emenụ nyetago ọ bụrụ alụ ọgha agwụ eburu dibịa ọ bụrụ alụ ọgha agwụ eburu dibịa a na-awụ dibịa awụ bọta a na-awụ dibịa echuo awa agha akpa aja cheweghị ihe niile ụmụ mmụọ dị iche iche na ọha ga na-agwazi gị ha ga na-eso gị na-anata unu ọlụ ha na-eburu unu na-eji ụmụ ọlụ ha arụsị ha na-ebu ọnya pawa na-eso gị so ihe m na-achịkọwa bụ ịbụrụ onye n'obodo oyibo ịgbaji na nkịtị ụfọdụ na ebe a akachịchasịa ha ị ga-anọ wee ebe a obodo oyibo anwa zie ozi alụọ ọrụ n'afa gị ka ụzọ mepeele gị ịgbaji na nkịtị na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ so ịgbaji na nkịtị onwe ọrụ ọbụla ị chọrọ ka alụọ ọrụ gị izi ozi ngwa na ị chọrọ ịgba afa anyị na-agba afa miri emi jụọ ese n'afa agwara ụbọchị nkwụ akwụwa maka ụzọ afọ ịsaa wee kwe ka anyị si ajụ ese n'ime jụọ ese wee nwee ike nweta ntọ a na ihe bụ nsogbu mmadụ ọnwa aka ahụ na ịchọ ka nyere gị n'ọdịnala Igbo ma ọ bụ na ihe nkụziri ma ọ bụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo sendịara m ozi na akara ekwentị WhatsApp 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ a nweta m na Facebook sendịara m meseji drọpụrụ m meseji na WhatsApp ka m nyere gị aka maka na adịghị ka ibe na-agụ akwa esikwara na nke gị agwụna o nwere ndị nọbụ n'ọnọdụ ka nke gị njọ mana taa ha na-enwe aṅụrị fụọ aka fụọ mgbezi ihe dị n'ụzọ gị ka ancestors wee nyere gị aka ka ị wee pụta ihe ka ị wee dee ude daalụkwanụ ndị Igbo gere ntị ekenekwana m ọnụ Maazị daalụ imelu nnọọ ọfụma wetuo nnọọ obi ana wee kọwasịala anyị ife a ekene dịrị gị teme